ihe o ji dị mkpa ka nwoke lụzuo nwaanyị na-abụ na ịtọ bụ ogori lụọ dị na-abụ ọhọrọ nke ka ya mma maka na ịlụ otu nwaanyị bụ njọ ịlụ nwaanyị na-abụ bụ njọ mana ịlụzuo ha ịtọ ịnọ ise isii ị nwere onwe gị ịlụ otu nwaanyị ndụ dị at risk ndụ director dị security n'aka ịnụ ọha ịbụọ ha na-abụ nwere ike comply ya one day enyeghị ọgwụ oke mana ịlụzuo ha ịtọ ịnọ ise isii onye ọbụla na-agba n'ọwara ya ide smoke igbo ịbatazi ike nni eke mama ife yi nwa nne gị ka nye eri na wiki aba wiki ọzọ mma Ikechukwu ngụnwa nwe What type of plane is this? ma nnakpu ụra ma ị nakpu ụra dị na ya mma Franka ọkwa ndị nwe n'izu ụka na ịtọ na-abịa abịa isi ebe a si na-abịa mgbe ị rachacha ofe ụmụ nwaanyị nọ n'ise a i were aka họrọ nke ka ma esi nne ọ bụrụ ndị amụrụ n'obi ndomi ọtọmatikali iwe o were gị aka ya gụpụ onwe ya na ndị iji eri ya maka ị gaghị erite nke o ji abụ aka n'ọnụ o telere nso a na-akwado ihe a na-eme bụ ebile ji isi eje ọgụ ebile na-agụ abilela azụ ya abịa ọgụ ana m akwadobe ya kwadosie enyi ike tupu m eje duru ka m ghara iduru nwa mmadụ agụ a na-agụ ya ọ bụrụ ụmụ okorobịa ka m lụtara nwaanyị o rugo onwego nke m gwara dị ebe 22 years nsị ya dịka otu enyi nọ taa ajụjụ ka m jụrụ ya nsị ka m bịa n'ụwa ahụ kịta iji ekwe ọsị m ruo echi mgbe ọbụla m kpọrọ ya na-akpọ aza ka ya bụ wee jụọ onye kedu ihe ịfụrụ n'ebe m nọ iji wee sị na iji ekwe m na eji ya ka nnụwa gị ọ sị nọmba 1 na m dị pọpụla nọmba 2 na ebe ọbụla m kpọrọ ya je na-amara gị ya mụ na-eje a na-etu m afa nya na-eko na ọnwụ ya ka bụ eghọtago ma ọ ya ha karịa ahụ mana m ga-alụ nwaanyị na-abụ ka m ga-alụ ofu oge